Yawe. Ịbata obodo ọfụ, come on, nye m ya kapọ ọsọ. Ka m gwa ya. Inwe ahụ achụgharị ya na m nara ego. Gbajisie ya ụkwụ ya na. Iche na ife anyị na. Okwe phone a melting melting. Ka m weregodo ego phone a jechaa anya. Andị, m na-agwakwa ya na ịchụgharịkwa m mee ya ife. M na-emekwa ya ife o. M na-emekwa ya ife na ịchụgharị ya m o. Ka m kwa ya agwa m na ya rọkwa achụ m na-emekwa ya ife o. Don't worry, mgbe ka ịchụgharị ya nkịta. Ewo. Ka ntinyekwu nke nka ntinye. No, take my phone now. Mba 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 mba. You don't want to collect. See another one now. Hey, na ma slippers. What? Cheloba, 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 cheloba. Biko. No, that's a lot Egwu of now. egwu na m egwu. That's a lot of obodo. Mba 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 gawa. Hey! The look face. Hey! Ole nka esi wee jee? Hey! Na anakwa anụ m o.